Arụsị mmiri ego n'Ọkịja ka o si adị n'ụbọchị tata. Anyị fụrụ ka o si aga. Daalụ tata. Kedu ihe ị mere ihe a n'ụbọchị taa? Ọhaneze ndị mmụọ bụ arụsị mmiri ego na-eme na-amasị. First of all, ka m bido n'afọ ma mmụọ ka eji arụsị mmiri ego wee ma na aka ji ọfọ n'Ọkịja. Ihe na-eme bụ ka ọ dị mma ka m na-eme nụ. Ihe m mere n'ụbọchị taa bụ agụ ka akpọbatara n'ụlọ. Akpọbatara m mmadụ agụ ya n'ụlọ. Ọ mmadụ na-agụ ka akpọbatara agụ ha n'ụlọ n'iwu agụ isi n'ụbọchị taa. So na ọ na-adị mkpa onye ọbụla pụtara ụwa mata chi ya mata agụ ya, maka na onye ọbụla matara chi ya ihe a na-eme onye ahụ. So na ọ bụ agụ ka akpọbatara n'ụlọ n'ụbọchị taa. Ya gazie nwanne m. Ise arụsị mmiri ego ya mara gị mma n'ụbọchị taa dịka ị gụrụ ka ọ rịrị. Ise